Igbo nwere m ekenekwa m na ama m na onwe onye nọ Nigeria kịta ya sị na ọnụbero ihe na-akpọtụ maka TB Joshua maka mara m nke bụ na BBC abịabịa na itigo ọnụ na onye nwụrụ anwụ na-adụ ya ka adọgbuo mana o nwere ihe ndị ọ bụ nchọ ikwu maka ụnụ afọ vidiyo n'akụkụ ebe ya vidiyo onye eze Jizọs mụ nwa bụrụ na onye shout na bụrụ m onye otu mkpu mma ekwu okwu ka o si dị ka m si ghọta nke m my own view ihe ọ bụla ịchọzikwa ekwu ekwuri onwe gị ọgụ ka ọ dịrị but mara amara na mmadụ gwa gị ihe maka mmadụ I believe you ozugbo without ibi onye ahụ nso ka ị mara na ihe ekwuru ọ bụ eziokwu mara amara na inwe hate towards that person even before the rumor bịa to your ear mara amara na inwego hate towards the person tupu that rumor abịa to your ear mgbe Jizọs nọ ndụ n'ụwa mechaa kpọgbu ya n'ọbịa nwa ọsị mkpụrụ mbọsị atọ na oyi ebinite on that very day obinite ndị mmadụ ji ebe gịnị kụba asịrị si na ndị ụmụazụ ya abịaghị bulu ozu ya si anyị n'okunite na n'ọnwụ but as God may have it ndị asịcha na ọha nwa zuru ozu ya bụkwa the same people bịakwa si indeed na nwoke anụnwa gịnị ekunitego n'ọnwụ so wokwu nwee bụrụ gịnị mee nwakwa ama na ike iji wee maalụ mmadụ ka eji ma ele gị mụ na gị na-abụrụ na Nigeria na o nwere one post mee n'abalị nya BBC na-asọpọtụ na bụ the same BBC alụ niile mere na Biafra land nweghọ BBC report about it documentary BBC kwesịrị ime regarding Biafran war BBC emere ya mmadụ nwụọ na Nigeria ọgụ crisis na eneche na nwụọ mmadụ 200 nwa BBC asụ nọ mmadụ 5 January this year ka mbidogoro nke this year January 1st this year 2024 je cheke ya Google ba TikTok ba everywhere yi afọ video na fly mana that video ama me appear na Facebook nke o je me appear na Instagram maka gịnị or YouTube maka gịnị haya block the account mana m ihe na-eme nna agwa gị na je Google aden ịba TikTok Miami Mall ka alien pata real life alien the guy that gave account of his encounter with that alien sinage the thing na-aga ọ na-eme disappear na-arịa apịa na-abịa gị nso that was the main reason ndị mmadụ ji wee gbaba ọsọ mana ndị news bịa broadcast ya sị na ogene na mmadụ na-anụ ọnụ ndị mmadụ na-anụ ọgụ na mall a na-anụ ọgụ na mall whereby na policeman bịa ndị polisi bịa na that Miami Mall are over 100 vehicles arrive at that place. The guy that gave that first account the day okwuchali ya the following day after some days omegele statement si na akwa asị ka ọ na-asị ọ bụrụ maka gịnị ụjọ abaghị ya arụ ọ bụ maka gịnị ndị ahụ chọrọ ka amala eziokwu etigo aka na nyapụ ihe the same BBC gwara unu n'ogene n'ọgụ ka a na-anụ one boy mpịa na-alụ ọrụ na police department na Miami bata ọ na-ajụ mpịa ihe mere na dama ọ sị da gịnị na-agwa ahụ ikwu na anything na-emeke na any comment regarding that issue and unu ama ndị Google unu ama nchik ihe onye ọbụla nọ gịnị asịrị asịrọ nga ekwete na nụ asịrọ nga ekwete n'ụka asịrọ nga ekwete na ihe ọbụla ịchọ ekwete na ya kwete na ya mana it will be a very shameful thing na ihe niile na-eme na ana Igbo anyị BBC emebe documentary about it BBC emebe documentary about Maazị Nnamdi Kanu na okwu kasịa to Nigerian government si oke na-ene ihe anyị eme ka obodo wee dị mma BBC emere maka ya eji ebe Nnamdi Kanu gbuo egwu gbuo ma ọkụkọ gbuo ndị mmadụ gbucha ihe niile egwu BBC emeghe documentary about it ọ bụrụ maka church the worst dị na ị na-adrag nwoke nwugolo anwụ for 2 years na 2-3 years na ka ị na-adrag nwoke nwugolo anwụ why onye nwụrụ anwụ ebebezala ọnụ ya mba makwa mana onwe video na-agagharị kịta ndị mmadụ ebidogo their own personal investigation onwe video na-agagharị kịta one of those men kwuru okwu na that video what they wanted from TB Joshua was leadership but they did not get it. His video is now flying
mgbe o jecha synagogue mechi ihe niile ha mee ma mgbe ha nwee internal dispute ọbụ maka gịnị na ha chọọ inweta their own cartel within the church mana ọwa ọkọrọ. Synagogue remains one church and that church nọ na Lagos State Ikotun. Onweghị branch anywhere. Ihe ndị gbatacha mgbe a na-achọ ka enye ha branch ịmago ka emepele ha this branch ka isi nọ synagogue Australia synagogue nka mana mba it did not work out. Onye ọbụla mee gịnị kasịrị onwe eke. Iwe ọchịcha those document ihe BBC na title ya bụ gịnị Church Insider. Church. Who are those insiders are planting in a church in order to bring in division? Anyị niile mụ ihe nwere onye bụ nnukwu. Mana ebe ọ na-ewute mbụ na drag nwoke ngwụla anwụ. Mana ka m gwazi unu ihe ya eme na synagogue between BBC and church now. Now synagogue ebidokwa boom wepụ again. Go and make it somewhere. 2. Ndị mmadụ forget to go synagogue na ha na haza since TB Joshua anwụ. Ha ebido pụtabakwa. Bịabakwa. Maka gịnị some ya sị ka ha je mala na ihe ọ kwuru ọ bụ eziokwu. 4. Bible sị na ike onye ji maka ya je mala BBC will be judged. Aya judge ha. Okay for BBC will also be judged. People here make investigation regarding BBC. Akwa feel no how better shift to attention ndị mmadụ to ihe na-eme. Mgbe enili Eliza a na-eche Prince Charles unu fulu mmụọ capture na camera. The Grim Reaper behind akpụ ya Grim Reaper being gịnị spirit of death, angel of death, ọ ya nwa ka na akpụ ya. Camera capture. Did BBC do anything about it? No. One of the ụmụazị Charlie ụmụazị Eliza within them are o nwere nke na-anụ robot kịta o nwere nke na-anụ robot mana unu gịnị onye ọbụla adịghị pay attention to those things. Unu dị after ya bụ ụka asịrị unu ewele attention unu na divide n'ihe na nwere isi. Ewele attention unu gịnị na divide n'ihe na nwere isi. BBC pụta na CNN na Al Jazeera pụta mgbe ahụ gwuo si unu na gịnị me na ndị ọcha Joe Biden kpọpụta na Afghanistan na hapụsịsị akwagasasịa ihe niile ha ji wee bili mana kezi ndị buda ammunition wee gbakpọ Israel ọgụ. Mgbe ndị others journalists bawa into those details bebe gosigbu ụmụnwa sị na ndị ọcha hapụ more fighter jet na ihe ha bụ wee pụ apụ. Ha hapụla egbe karịa ihe ha bụ wee pụ apụ. All those things bụ ihe ha hapụcha ndị Arab ji ebuli wee banye Israel ọgụ. Man ha gwara unu sị na gịnị me na-emechacha those things ọpụọ. The same BBC akwara ya chọrọ igwu unu na Joe Biden na anwụ na Joe Biden na-emeghị operation na brain. The same BBC agwara unu na vice president ndị ọcha bụkwanụ nwaanyị nwe ha own agenda. Agwarakwu na Hillary Clinton na-enwe case against her up till now ọ chọbe ịpụta fully as presidential candidate. Na aghọta. So in actual conspiracy na news, BBC shouldn't be your ultimate goal. BBC abụrụ ya na-agwa unu the truth. Onye ọbụla na-achọ ige news hapụ BBC aka. They have track record of lies and deceit among them. BBC ka ebidola ọgụ ndị Israel na ndị ha nụrụ ọgụ. BBC so now the first reporters capture ndị Arab live mgbe ha na-aba into Israel. Cause onye gwa ha na ndị Arab na-aba live na-abada akọ na-agbakpụ mmadụ ọgụ. So they were there presently that morning agbakpụrụ ndị as early as possible they were there. Onwe ihe bụ na akpọrọ ndị news live ọ bụ na ha bịa mgbe ihe mego. Mana nke a they were there capturing it live and na-aba. Cause onye gwa ha malụ na ihe malụ na gịnị ihe epụtasị BBC BBC ekwughị anụ nwere BBC gịnị dị ike onye ji maka ya ji malịa mali ha ngwa gị today BBC ya atadị ya ọkwefu ya okwute ha na-awele nwoke ha ya atị ya mana mgbe ha ya atị ya ọ ya do that they will try to cover it up
but they cannot. Aka gịnị na mmadụ bụ real na mmadụ bụ fake. Onye bulu ọgụ gaa na ana mmụọ ka onye ya ebuzi ọgụ gaa na ana mmụọ. Ibulu ọgụ gaba na ana mmụọ. Mgbe nwoke a dị ndụ, what stop you guys from ime this documentary? Then akpọta ndị chọọchị. Ịchọ ime ihe a, imecha ya mgbe ọ dị ndụ, kpọta ya na chọọchị, kpọta ndị ahụ na chọọchị ha nke nna bịanụ. Onwe ka ụdị sipụ n'other place ka iji kpọkọta ha together sị ha ngwa let us march forward to synagogue tata ha nwe church. Kwụwara ige unu ntị. You come out and identify ndị gị na ha na-abụ mekogolo ihe nọ na church. Because a man say unu niile just left church. Onwezi onye ọzọ unu ma within them that place. Ndị be anyị malụ na ihe. And it's also a wake-up call to all Christian bodies. All Christian bodies, whether real or fake, this is a wake-up call to everybody. Malo, ndị na-abịa around you. Malo, ndị na-abịa around you. What could have happened over na synagogue with a branch all over the world, like other churches do? What would have happened? So if we be what could have happened over no with a branch everywhere? Kuchakwa mko hamnon. Omalo chorema. Igabalo onwege. Kodi nombo zamde mad.